Mma mma nụ. Ekene m unu n'uhuruchi ọma tata. Onye Igbo na-amaghị Igbo, ihe kọrọ ya. Onye Igbo na-amaghị Igbo asụ, ihe kọkwara ya. Onye ọbụla na-eji ihe o nwere eme ngala. Onye Igbo na-anaghị anụ Igbo, ọ wụrụ ka ọ jee were oke, ọ kwaala ya, maka na ọ gaghị ama mgbe a sụrụ Igbo. O wee bụrụ ya na nke tata, ụmụnne m, ekene m unu. Asị m na ọmaka ga-emere onye ọbụla bụ ime Igbo na-eme Igbo. Ana m ewelitere unu ọkụ nke ihe, ihe nke udo, ihe nke ọgazi, ihe nke ịdị mma, ihe nke ihe ọma, ka o mere unu niile n'ofu n'ofu, ka arabụ ndị niile ọchịchịrị gbara na ndụ ha. Ana m ewelite ihe nke ife, ka ife dịrị na ndụ unu na ihe ọbụla unu na-eme, ka mmụọ nke ọchịchịrị gbaa ọsọ na ndụ unu. Ka m si gọọ n'isi unu, ya mezuo. Ise, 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 ise. Ekene m unu, ụmụnne m. Asị m na ihe ọma ga-emere nwoke, mere nwaanyị. Gị onye na-anụ olu m, aha m bụ Eze Nwaanyị Oge Ịchọ pụrụ iche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si kee ya were na-azọ ndụ. N'ụbọchị taa, ụmụnne m, eji m nkụzi wee bịa nke isiokwu ya bụ uru ọ bara iji asụsụ Igbo were na-akpọchi Igbo. Ụmụnne m, ebe nkụzi m a na-agbado ụkwụ bụ maka ndị na-asị na o teene ha kpewere na-adị anụ ihe ha na-ekpe, na ha kpesịa na-adị aza ha ekpere, ekpere agaghị aga. Ọ gịnị kpatara ya? Na ihe kpatara ya n'ụbọchị taa ka m chọrọ ịkọwara unu. Ofu ihe kpatara ya, iwu abụchaha nọọ mmehie gị mere na ị na-ekpe na ị naghị ekpesị ekpeta. Ụfọdụ agwago anyị kwụsị na akwa unu na-eyi na onye mere Amarachukwu ji wee gbaa ọsọ. Ụfọdụ agwago anyị na ụka isi ekwu okwu mere na adịghị anụ ihe anyị na-ekwu. Ụfọdụ n'ime ya abụchara ya. Ụfọdụ ejigo maka ya na-ezo onwe ha, kee onwe ha agbụ nke ime mmụọ na ime nke mmadụ. Ịfụ nwaanyị, ọ dịka ewu a mara ntị, ka ọ na-achọ ka o debe onwe ya otu ọ ga-adị Chukwu wee zaa. Asị m ka m jụọ gị, gị bụ nwanne m nwaanyị bụ onye Igbo, nwanne m nwoke bụ onye Igbo na-eji eje ụka, i wee were Baịbụl na-ekpugharị, na-ebugharị, na-ejigharị n'ụlọ ụka n'ụtụtụ, ịma anụ ụzọ vigil ya dị ibi ndị ya ada ya ha anụrụ gị ihe ebe ị na-akpọku Chukwu. Asị m ka m jụọ gị, chi na-akpọkwudo na-echi ntị na ọ bụ na etiri ya mkpu na ọ ya ha anụ ihe, na ọ bụrụ na ịdị ịbụrụ nwaanyị na ịdị ka ewu a mara ntị na Chukwu ahụ agaghị anụ olu gị, na ọ bụrụ na ị bụ nwoke, na ọ bụrụ na ihe ozu a na-akwa ha akwa na-eji eri ịgbago ịgbada, na Chukwu ahụ ị na-ekpere agaghị aza gị. Ndị all these prominent pastors na-eje eje na-abata abata, ọ bụrụ Baịbụl ahụ ị na-ebu ka ha na-ebu, ka ihe mere na ị naghị eji nke gị eme fasting. Ịjụọ ha, sị na ị nabatachabeghị mmụọ dịka o kwesịrị, ị nabatachabeghị, ị nyechabeghị mmụọ gị, ị wepụtachabeghị obi gị niile wee nye Kraịst, na ọ ya mere ya. Hehe, nke a bụ asị nwere award. Ụmụnne m, ọ bụrụ ya, mgbe ụfọdụ ọ bụ mmadụ ịhapụ ụzọ wee shiwe ọfịa, o so na ihe na-ebute ya. Mgbe ụfọdụ ịbụkwanụ na chi na-ekpere abụrụ onye ọcha, chi nwe gị, mmụọ nwe gị abụrụ onye ọcha, mmụọ nwe gị bụ mmụọ Igbo, maka na ịbụ nwa Igbo. Iji ịkpọkwu mmụọ nwe gị, kpọkwuo ya n'asụsụ ọ ga-anụ. Ọ Chukwu mere ka ọ dị otu a. Ọ bụrụ na ị jere akwụkwọ, ị gaghị ama asụ Bekee. Ijeghe n'ebe ndị na-asụ Bekee nọ, ị gaghị amụta ya. Mana nwa Igbo, ị na-etonite, ha ana anaghị akụziri gị ya akụziri, ị na-amụta ya. Ka ezi ihe ga-eme na ịkpọbazie mmụọ onwe gị, ị na-asụrụ ya asụsụ ọ na-agaghị aghọta, ọ pụtara na ị mara na ihe niile dị n'ụwa nọọ Chukwu ji aka ya wee kwado ya. Anyị nwa bụ ndị Igbo a na-asụ Igbo, ndị Awụsa a na-asụ Awụsa, ndị Yoruba a na-asụ Yoruba. Ị bịa na Naijiria, ọtụtụ asụsụ dị iche iche dị. Ị bịa na Anambra Steeti, ndị Anambra anaghị asụcha ofu asụsụ, mana ha na-acommunicate, na-anụ ihe ibe ha na-ekwu. Otu a ka ọ dị n'obodo Imo. Ndị Imo niile anaghị asụ ofu asụsụ, mana ha na-anụ ihe ibe ha na-ekwu. Ọ ka Chukwu si wee chọọ ya. N'ofu obodo anyị nọ bụ obodo Naijiria, ị na-afụ onye gị na ya nọ n'ofu country, gbadaa Lagos, ị gaghị anụ ihe onye Yoruba na-ekwu. God of all nation. Anyị ma, mana ọ sị na ya bụ ihe ya bụ, ihe ọ bụrụ anyị nwa bụ ụmụ Igbo ka ọ bụrụ anyị taa taa nyanwa ka anyị ji wee nọrọ n'ala Igbo. Ụmụnne m, unu nwa bụ ndị na-ekpere Chukwu anyị abụ chi ala Igbo nwe unu n'asụsụ mba onye ọzọ, ọ gaghị aza unu. Onye a butere ekpere azaghị aza, ekpee n'elu, kpee n'ala, anaghị aza. Ụfọdụ na-eme kpiskogbo, emisie nke, emisie nke, achịkọta ya ọnụ gbam, esighị otu eme ya. Ị ga-eme ịsụrụ Awụsa ya, ịsụrụ Igbo, ịsụrụ Igbo, ịsụrụ English? Mba, ị ga-asụ ya nnọọ, sụọ ya, sụchaa anya. Ị na-akpọ chi ala Igbo, kpọọ chi ala Igbo n'asụsụ ọ ga-aghọta. Iwu abụrụ na ị ga-eji nzu ji edo, ọ bụrụ iwu. Ọ na-anụ olu gị site n'okwu ọnụ gị. Kpọkwuo ya n'asụsụ ọ ga-anụ. Kpọkwuo ya na anyị na-akpọ ya Chukwu. Ụmụ afa ndị bekee nyechara chi ha anyị, anyị title anụ ha nyechara anyị, nwere nke anyị nwa na-etu nke mmụọ be anyị. Ịkpọọ ya Chineke, ọ ga-aza gị. Ịkpọọ ya Chukwu na ọ ga-aza gị. Ịkpọọ ya Ọkasị Akasị, ọ ga-aza gị. Ịkpọọ ya Chukwu Okike Abịa ma, ọ ga-aza gị. Ihe ọbụla ị kpọrọ, ịkpọọ ya chi ndị mbụ na ndị egede, ọ ga-aza gị. Ịkpọọ ya chi okike, ọ ga-aza gị. Kpọọ ya na olu ahụ ọ na-anụ, kpọọ ya n'asụsụ ahụ ọ ga-aghọta. Ọnya bụ uru ọ bara iji asụsụ Igbo wee na-akpọku mmụọ Igbo, maka na ọ ga-eme ekpere ahụ a na-anaghị aza aza, aza gị ya. Yọọ Chukwu ala Igbo ihe n'asụsụ Chukwu ala Igbo ga-anụ, ka ịfụ na ọ ga-aza gị. Ọ bụkwa nnọọ Chukwu ala bekee ka ị na-akpọ, kpọbụ ya n'ala bekee, ebe ị were go obi gị wee nye, were mmụọ gị nye, wee si na onye mụrụ gị ijigo aka gị wee mee gịnị, wee chụpụ onwe gị n'ụgbọ, wee sị na ọ bụrụzi mmụọ ala Igbo onwe gị, gbadaba n'obodo ndị ọcha, ji ebiri kpọba chi ha. Anụ nọ n'ala Igbo akpọ mmụọ mba ọzọ. Ị na-akpọ isi na ọ na ọ Chukwu ka ị na-akpọ, ị na-akpọ Chukwu onye nwa bụ ndị ọdịnala. Ọ bụ mmụọ ala Igbo nwee Chukwu, ọ bụrụ ndị ọcha nwee Chukwu. Ihe ndị ọcha nwe bụ God. Face that God, kpọbịa ya. Akpọzina Chukwu. Ịkpọ Chukwu, ịkpọ God, mba, fezie nke anyị na-akpọ. Ekpe ya dị n'ekpe ya n'Igbo atọl atọl, ekpeghe dị na n'Igbo. Kpee ya na bekee, kperuo ya n'isi, kpọba chi bekee, kpọba nje Michael eje yure, kpọọ ha niile. Anyị nwe ka anyị kpọba ogwugwu, kpọba ụrasị, kpọba ụmụ mmụọ niile bụ mmụọ Igbo, kpọba Amadioha, kpọba ikuku, kpọba mmiri, kpọba nke gị, ọbụnadị angel ndị a niile, ha nwere ọrụ ha na-arụ. Otu a ka ọ dị na be anyị. Kpọba chi ala Igbo n'asụsụ chi ala Igbo ga-anụ, ka ọ ga-eme ịyọ ịyọta, ka ọ ga-eme ịkwụ aka emeghere gị ụzọ. Maka na mgbe ị na-agwa mmadụ okwu n'asụsụ ọ na-anụ, onye a ga-aghọta ihe ị na-ekwu. Mana mgbe ị na-agwa mmadụ okwu, ọ dị ka onye Awụsa ndị a na-arụrụ mmadụ akpụ ụkwụ. Ịkpọta onye Awụsa na-anaghị anụ bekee, ị na-agwa ya okwu, ọ sị gị, "You no dey hear." Ọ sị gị baa na ji baa na ya dị anụ ihe ị na-ekwu. Gịnị ya na-aba agaghị a-communicate ọfụma, n'ihi na ọ dịghị anụ asụsụ gị. Ọ ga na-ekwe n'isi n'isi, ndị ọ nụrụ, ndị ọ na-anụrọ. Mana mgbe ahụ ị na-akpọchi ala Igbo wee kpọkwuo ya Chukwu Okike kere m, ọkasị akasị, tụọ ya afọ ị na-etu ya dịka nwa Igbo, ọ ga-aza gị. Yọọ ya ihe bụ mkpa gị, ọ ga-emere gị ya. A sị m na iwu abụrụ na ị ga-eji nzu ji edo tupu ala Igbo aza gị. Mba, chi ala Igbo aza gị, Chukwu Okike ahụ kere mmadụ aza gị, mba. Ọ ga-aza gị ma ọ bụrụ na ị kpọọ ya n'asụsụ ọ na-anụ. Ị mara ma chi ọ na-azakwa ma ọ naghị aza. Metụ ya ọnụ ka ịhụ na, metụ ya ọnụ ka ịhụ na, metụ ya ọnụ ka ịhụ na chi ala Igbo na-asụ ụsọ nke ukwu. Oyi imetụ ya ọnụ, maka na onye nọ mmadụ nso na anụ isi eze ya. Ọ bụrụ na imetụ ya ọnụ, ị ga-ama ụtọ ọ dị ịkpọ Chukwu Igbo n'asụsụ Igbo, bụ asụsụ ọ na-aghọta. Ụmụnne m, ama na nkụzi a na o doo unu anya na ọ bara uru n'ebe ọ dị ukwuu. Ngị bụ nwa afọ Igbo, hapụkwa na ụmụ costume a ndị bekee wetara anyị. Anyị nabatara ya, mana ndị bekee werenụ nke unu, kpọbanụ nke unu, ka anyị nwa kpọba nke anyị. Anyị na unu anaghị ese okwu, mana abịakwa n'okpukperechi, unu ga na-akpọkwu nna unu, anyị nwa na-akpọkwu nna nke anyị. Anyị agaghị ajụ nna anyị ajụ maka unu. Mba, anaghị eme ya eme. Nwatakịrị jụrụ nna ya ma ọ bụ nne ya maka akụ na ụba, nwa ahụ bụ ajọ nwa. Ọ ga-abịa ụwa, ọ ga-anụ ụwa ọzọ n'osisi. Ọ gaghị anọta ụwa. Ọ nọta anọta, ọ na n'osisi. Ọ gaghị anọta na mmadụ, maka na ọ jụrụ nna ya na nne ya, maka na nna ya na nne ya ejighị ego dịka obi ya si wee chọọ. Ọ ihe anyị na-eme kịta, anyị niile anyị na-edi na nsụchachi ala Igbo. Mana gịnị enwere onye si n'elu daa? Mmadụ ọ na-agawa ije si inyogo ya ya nọrọ ya n'azụ? Mba, ị na-aga, inyogo gị a na-eso gị. Ị gaghị agbanarị onwe gị, ị gaghị agbanarị onwe gị. Ọsọkwa gị nọọ nọọ obodo bekee, abata ha abata. Ofu ụbọchị ị ga-abata. Ịbata ha na ndụ, ị ga-abata n'ọnwụ, because once you die, mmụọ gị ga-esi n'obodo ahụ ị nọ lọta n'ala be nna gị nọrọ. O wee bụrụ ya, ụmụnne m, ekenekwa m unu ebe ọ pụrụ iche. Ọ bụrụ na nkụzi anyị na ọ gbagojuru unu anya, unu akpọtụrụ anyị n'akara igwe anyị ga-etinye na ihe onyonyo a, zitere na anyị ozi na WhatsApp. Ọ bụrụ na ya azaghachighị gị, ma ọ bụ na ọ dị gị ọsọ ọsọ, anyị ka ya azaghachi gị, maka na enwe ọtụtụ ihe ndị anyị ji n'aka. Cheta na aha m ka bụ Eze Nwaanyị Ogechi. Ọ pụrụ iche na nkụzi m nke taata, amaara m na o toro ogologo, mana biko na ụmụnne m, nagidenụ m na ọ bụrụ na esighị otu a wee kwuo ya, o nwere ike ọ gaghị ekwecha anyị nghọta na ọ bara uru iji asụsụ Igbo wee na-akpọkwu ala mmụọ ala Igbo. Ọ ga-enyere anyị aka bụ ụmụ Igbo. Anaghịkwa m ekwu maka ndị ọzọ, biko nụ. Achọghị ka mmadụ bịa sị m ka ihe mere m ji wee kụzie nkụzi a. Achọghị mmadụ ịgwa m ya. Ọ bụrụ na nkụzi m amasịghị gị, anaghị m ayọ gị biko ka ị bịa gee onu m, maka na ị naghị akwụ m ụgwọ. Anaghị m ayọ gị biko. Nkụzi m amasịghị gị, ekenere m Chukwu na afọ m na-apụta n'Eze Nwaanyị. Ọ bụrụ na ị na-anya na ihe Eze Nwaanyị amasịrọ gị, i were onwe gị wepụ ozugbo. Ọ baghị uru ịbata bịa gwa m ihe m ga-eme, maka na onye nwara ya anwa, ọ ya achịta uwe ụkwụ ya, mụ na ya na-abịa etinye ụkwụ n'ime ya. Ọ ihe m si ka m gwa unu. Ekene m unu, ụmụnne m. Anyị anaghị achọkwa okwu, mana anyị anaghị achọ okwu, mana nwatakịrị mara ama jee na-akwụ ebu wee jee kwụọ aka ebu gbaa ya, ya na ya na-abụ ana. Ekenekwa m unu, ụmụnne m.